Hey, asịrọ m Afọ nke na-ede na ịdị si ị chọrọ mmadụ, ị chọrọ mmadụ, ị chọrọ mmadụ. You're welcome to Beer Parlor Discussion. And I'm what OVP Worldwide. Ijele! Ijele in the building, eh? Both party loading. Ma agwa gị agwara mmadụ, eh? N'enye, Ijele in the building, both party loading. Awụgo m 1st of August, anyị apụa. Ọkwa ịnụ ya? So, dịka ife ị na-achọ. Ee, okay. In a week, otu onye ga-agha n'ala. Standard. Like in a day nwere ike, okay, in a week like 5 times. 5 times a week. 5 times a week. Sometimes Ọkwa na-efe before anyị. o jee ọrụ ụtụtụ, o mekwa before o jebe ọrụ, maka ọ na-adị mkpa n'ahụ. Okay. Ọ Okay. bata na mgbede. 5 times. Okay. O mee Monday. Okay. Okay. Ma a ga-emezu 5 times a week. Oh. Ọ dị ọkwa bad. 5 times adị ọkwa bad. Kwa oriri bịam bịam n'ọnụ. Ọ ga-ama asefa. Ego, okay, abịakwa nne ego, ọ ga-adị egwu. Ọ ga-enwe ezigbo ego. Ọ ya dị egwu, nke a bụ ihe kasị mkpa. Nke a bụ ihe Okay, kasị so mkpa. Okay, so ịnụ ife okwu, onye dị ebere capable, ị ga-eji ezigbo ego, ọ sị na ọ ka kasị mkpa. Oh yeah. Ebu na ego adịrọ ọma ntụ ụtọ. Ee, ọ bụ na ego adịrọ ọma ntụ ụtọ. Ọgwụ So ego dị, ọ ya ifugo. dị ezigbo ụtọ. Ọgwụ ifugo. Okay, ego. A nwere onye na-eti na lie. Chichi Unique says na lie. Chichi Unique ọ dị available. N'anya. Ama m Hi, Waga. I look crazy. Oh. Ọ bụrụ nke ife, we all look crazy in here. Oh, it's a crazy avenue. Oh yeah. Baby, yo, ka efe na-eme nne. Welcome, welcome, welcome. Thank Oh you, yeah. Waga. Afọkwa nsọ ntị. Hey, you Afọ na-efe. Hey, you got Fine. shirt. Oh, I'm not even enough. Yeah, I like shirt. I'm a fan of shirt. Polo these days. I love polo. Oh my God, polo. Come on, yo. Hey, Hey, DJ Waga. Unique. He just made a very good entrance. Come on, man. Hey. Nne, biko, kedu ka isi chọọ ya? O nwere ife, o nwere ịmago, o nwere ife ịchọ. Gwakere m. Fancy chugging. Hi. Hey. I said, Afọ nke na-ede na ịdị si ị chọrọ mmadụ, ị chọrọ mmadụ, ị chọrọ mmadụ ka nna. Okay, eji m gị ụgwọ. Okay, kọwaa na onye eji gị ụgwọ ife. Eji ama m ịkpọta. Ịma ụgwọ m mana m ga-akwụ akwụ. Of course now. Iji m ụgwọ. I'm on the watch out. O nwee nkwa ikwere m. Okay, okay. You know, watch A out. lot of people here in the comment section say they love Adidas. Akwefula Adidas. Enwere special love for Adidas. You know, different. Go to headphone. We love Adidas. Akwefula Adidas. Ah. Mekwenye bụ Adidas a na-ekwu okwu. Ọ gịnị na-afịa ife a? Adidas. Akwefula Adidas. Ọmaka. Ya na ife ya na ya so. Ọkwa ịnụ ya? A na-ayọ butu kene kamera. Butu. Kedu ife I'm a full advocate of polo. Adidas polo these days. Mba, you need, I need to see through. We are very okay. Is anybody complaining? Or why not complaining in the comment section? Nobody. I'm not Chichi Unique, my love. Run wire. Run wire. What am I? Get the man. Oh, give me the fire. Hey, mother, what is all this? Wow. Both party loading because I said I la do na boat because akwefo do yoro ma ala na boat. Can you be very far? If we too ede can chọrọ ka ọ dị no need too much. We love Adidas. If Adidas ji nye egwu. Waga man. Nne biko nwee ife ịchọ, gwa m ife ịchọ. What do you want? Ana m ajụ my sister n'ebe a. Ọ sị na ọ chọrọ ujege ịmago. Onye ma asa efere more than nnukwu ujege. So njụọ ya, ọ sị m na ọ chọrọ 5 times in a week, you know. 5 times in a Njụkwa week ya. too much. Nwanne, trust Ọ Eh, dị too ịmago. much o. Ịma mmenwu ya. Wrap it Ọ sị na ọ chọrọ 5 times in a week. Onwe ife ị na-eme. Nwoke Ọ gị dị dị busy, too mkpa dị much. busy, ma mmenwu ya. Forget. I'm telling you, ma mmenwu 5 times in a day. Mụ na gwa gị, in a week. Every day. Oh. In a week is 7 days o. 5 times in a week. Nah. Mhm. Hey. Nah. O nwere ndị na-ele, unu nọ na comment section na-ele ncha, ndị ala. Efu ndị a nọ na comment section. Unu nọ ebe a na-akọ 7 days in a week. Ndị mmadụ nọ na comment section ele ncha. Emetụ aka na ncha. Nsị gị na agwa m gị na Adidas na-ewu kịta. Akwa Adidas. Ha like the Adidas. Ọkwa ifuru. Adidas. M na-agwa gị eziokwu, Adidas na-ewu. N'ime ebe a kịta. Nene anya na comment section. But in more serious note. So ka efe ịchọ. Right? Nobody sees anything. Comment na-emechi na ndị eyichi m arụ. So, oh my God, onye aka ha na. I can easily shut them off. No, Onwe, no, hey, no, onwe. no, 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 no. Wow. What? No. Yeah. Mm. Make more riot. Make more riot. Make more riot. Make riot. Exactly. You got it. Make more riot. Make more riot. You got it. Ay, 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 ay. What is all this? It's all gịnị? Let's biko onye bịawa na boat a nye yi na mbra Oh my o goodness. mma love ye ọkụfụ si eyi na bra bịa boat a ọ ruru ọba. You know, si eyi na bra bịa, eh, ọ bụghị nwa uru ọba. Oh my goodness. Eh. No bra. 5 times mba, no bra, ọ ga-adị mma. No bra, no No bra. Eh. Onye chi yiri pant o yiri maka ịdọpụ pant na nwebe ee ọ bụ ije. Yii. Okay, biko nụ. Bra, no panties. Hey, nna, ihe m fụ n'abalị, nekwe, from here I can see the point. Ne mma mma na nwebe arụọ ya pụm. Ọkwefu bra dị na ya n'ụwa ga-adị mma. Anọrọ m ma ga-eje kpọọ ndị factory ndị bra ọkụ, kpọọ onye ọkụ. Waga. Onye na-akụ iyi ama nyi, hoo ha. Eh? Sirapụkere ndị mmadụ ka adị free ka ife megharịa arụ. Ọ dị free bụ. Enu Free. free. Ọ gịnị dị ife a? Ewu, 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 ewu. Hey! N'ezie n'Igbo land na-asị, after seeing this, I want to marry now. Marry gbuo gị n'abalị a. I'm not mad though. I'm Yeah? M na-agwụkwa gị eziokwu o. So abịa n'ife a na-ekwu, ife ọ chọrọ nyanwa sị na ya chọrọ ego na ego ka ọ chọrọ, na ọ chọrọ ego. Eh? Yeah. Na ọ chọrọ nọ nke a kacha dị ya mkpa, ego, ego, ego. Well, ngwa, ịchọkwa ego from a guy, you should also be hardworking yourself in aghọta. Yeah. Na aghọta, because if depend on ego nwoke, it will disappoint you at the end of the day. Na aghọta. Yeah. Nwoke achọkwa ka ụmụ nwaanyị weta something at the table. Don't ever do all your this thing na ka nwoke Ọkwa ọ- stuff. Ọkwa na olu, ọkwa na ilu ebe a efe ụmụ nwaanyị, ọ dị ka ọ dị gị ndị chọkwuru ego like you, they will be rovering around there, gị na ha na-adụ nkwụkwa. Like, what else can you bring to the table? In aghọta, ka he get bring it to the table. You know. Oh yes. Inwe ike ha nwere je rụọ inwe, ọ bụ na inwe ike ha eje rụọ ike. A lot of people nwere ike. A lot of people bịa na-akwụgharị there. Abụrọkwa nke abụrọkwa no, you don't no more, because that cannot save you anymore. There is a thousand of one girls have made fake ones in aghọta, so you gotta Oh, bring yeah. something to the table as well, and you know God also in aghọta, but Chineke ịnụọ nke ị ga-anụ, ịnụcha gị ọ na-agwụ na iro ka nsogbu dị. Ebe a bụ ebe the only thing m na-ekwurebe bụ at least onye ọbụla m kwuo ka o kwuo ihe ọ chọrọ n'oge ịnọ imego otu isi, imego otu o si kwuo ee na ọ chọrọ ego, ị accept onye ya na ego, so you can go ahead. Ah, ihe o bu bịa, ọ na-ebukwa. Oh hey, it's just like onye si na ọ chọrọ nnukwu ijege, ịchọ nnukwu amụ, ị ga-ewerekwa ihe ya na nnukwu amụ so. Abalị ọbụla ị na-eti waa woo waa woo, ọ na-aba m n'ọnụ, ọ na-aba m n'ọnụ. Ee, okay, sizable. Achọrọ m ihe ya aba m na-arụ na-afụ m ofu. No. I don't want that. Okay, ọ dịbazie uncomfortable. Uncomfortable, no. I don't want that. Ee, nakwa na Ifeanyị, so ọ nwere nke na-adịbe uncomfortable? O nwere Enjoyment, ghọta? But ọ bụrụ ihe na na-afụ gị ụfụ, ndị mmadụ na-efake, ụmụ nwaanyị na-efake kwa that thing o. Ah, ah, no, no, it hurts. Ee, eziokwu. Taking nothing, you know? Uh-uh. Ọ na-afụ ụfụ, ọ na-afụ ụfụ, hoo ha. Mana kezi emezi Nwa ga-ama m Isi. Ndị nọ Chineke, God please. What Eh? about ejugo m maka nnukwu amụ reject ya two people. Very nice people. Mụ na-agwa gị eziokwu. But if I Maka nnukwu amụ? No, I can't handle it. Hold her. Okay, had that punch on my liver. Are you kidding me? No. Ah, ah. No, ọsọsọ na o toro ogologo, ọ gbakwuru agbatu like ya. Ibere anụ. Nice. Eh? Obuti ọdọnye, ọ chọrọ obuti ọdọnye. Eh? Ọsọ ihe mfu ugboro na abụọ bụrụ ofu ugboro aka m nugo m ndị sins na ọkwa ihe taa ihe mfu ụgbọ ọsọ. It's too big for you. No, ifukwu ya gba ọsọ, mụ na-agwa gị eziokwu. No, this it was too, ihe m fụrụ si na no, ọ dị too much. It was too much. I could not. No. I were ya chacha, i were ya iriri ọkama chacha ite eso. Obi agbapụ. Eh? Obi agbapụ m first and foremost, ị na-aghọta? Mbịa sị oke So kuda ka ume kuda sị oke ka m take enu ka mma ka ka a ihe a ọba bai gịnị. Eh? Biko, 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 I'm not about to end. Honestly, I'm being honest. Honest, eziokwu ka I'm not lying to you, eziokwu, honestly. So It's because we're talking about something fun and everything. It's real. It's real. I'm not it's not a laughing matter. Mụ na gwa gị eziokwu, it was So- Ma ọ dị na like ya big. No, to people do like for me. It wasn't, period. It was not. Joke apart, it was not for me. And I'm being real. Even though we're laughing here, I'm being like, oh, I'm sorry. Mgbe ịma na ndị analysis a, ịma na anyị nwe very dirty analysis team here, ndị otu ma Igbo land na-eji ọnụ nwaanyị eme analysis fe na-ewego gị anya n'ọnụ since na-atị, "Ah, ọ bụrụ na ọ tịa pere mpe, ọ tịa pere mpe." Oh my God. Eh, it's not up to be good mpe, eh, you can take that thing because that place is elastic. Got him. You can, but at the end of the day, everybody's not the same. Me, I don't like to hear that form of food. It's, I mean, no, I cannot do it. Period. Oh, you need nke dị nwa full supple. Just normal stuff. It didn't drum oversize anything. Ma. Bolo, bolo, bolo. Bolo. Atlanta housewives. Eh? No, I don't want no bolo, man. Hell no. Okay, ife m bụ na efiri m na unu ga-abụ ndị ga na nọ na nlacha, nlacha ga-adị unu mma wee nlacha. Ya unu ga-abụ ndị unge That one, kedu ihe ị na-akọ? Okay. It drives me. Eh? It drives Isi me gịnị? mad. It drives me crazy. Nlacha, okay. Yeah. Let me ask you something, eh? Ọ na-abụ sometimes, eh, ụmụ nwoke na-ada awọ ndawa, ịmago mgbe o tiri ujege, ịmago na-apịa ọkụ, eh, ekwesịrị inwe one or two things again ọ ga na-eme, just other thing to add. Eh? Ke the best play, ke the best thing ọ ga na-eme, best option. Onye Want me to say that here? Kedu the best second alternative, you know? Imogo, any Imogo, Couple of places. I would also of web. It's couple of places. So oh okay, my couple. Okay, all the couple. God. I mean, ọ bụrụ onye, oh, I'm thinking about somebody right now. Onye are good in multitasking. Onye multitasking. Aka, ịma, eh, ị like ya somebody, onye ahụ mara otu esi emetụ gị aka, eh, arụ gị Oh, niile yes. ga-atọ bịrị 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 bịrị. Gwugwunu. Eh. All your body ga na-atọ bịrị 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 bịrị, you know? Then emetụ, o nwere some point a ga na-emetụcha gị aka, eh. Hey, Hi. mkpu ya, mkpu ga na-apụ gị n'ọnụ. Odede. Odede. I love you, baby, I love you. Hey. Okay. So at least only egwu ya na-egwu ya, o nwere just one more ọ ga-eje tụdo aka somewhere. Imogo connect ya ya ha na-abụ, imogo connect ya ha na-abụ. Imogo o nwere nke ị ga-akọnekt zi. Ọ na-emezi cha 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 cha. Mkpu ga na-otu. Amanda, kedu nke a na-akọnetịrị gị? Kwuo eziokwu. Kedu side a na-akọnetịrị gị? Ọnụ ara. Kọkisim. Ọ wụrụ nwoke, like I said, couple of places. Ọ wụrụ nwoke ma gị, ọ ya amata, ọ na-emete ebe ahụ, ọ ya amata your weak point at that point. Aghọta? Saa anya ọ ga-ene Onye ka nna gwa gị? Saa anya ọ ga-ene gị sef. Telling you, even ọ bụrụ anya ọ ga-ene gị, anya gị nwa ga-ene ya nwa. Ị na-aghọta? Ibe anya otu a, ị na-eme ka onye na-anwụ anwụ, ka onye Onwere anya nke a na-atụwa isi, onwe nke a na-adị special. Watch, onwe otu ahụ, eh, ụbụrụ ya, eh, ọ onwe anya nke onwe anya nke a ga-ene gị ka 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 ị chọrọ igbu m, efinye agbagba akwara ga-agbụ ya n'isi ebe a. Onwe agbagba akwara agba ya n'iri isi otu a. Onye na-ekwu, ị chọrọ igbu m? Eh? N'anya, ihe na-agwa gị na ị ma na a na-esi ọchọ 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 ọchọ, o nwere one particular sensor extra ọ ga-abịa ijidezie ihe dịgo ọ spark ya. O nwere ndị nke fa na-abụ okirito ya isi n'azụ itikwa aka n'iru. N'azụ, isi n'azụ, otu a, tinye aka, na-emetụ ihe na-emetụ aka, ị na-aghọta? Even the position of your back itself na drag onye ahụ crazy. Ma ọ fọdụ ezi aka. So achọrọ m ịmụ a kedu nke a na-akọnetị 1 or 2 akọnetị gosi afọ 1 2 ala nke ya 1 or 2 ọnwụ ọkụ. Ịchọ ka ịchọ ka nwoke ka nwoke nyụọ ọ bụrụ na ị chọrọ, ị na-ebidogo n'iru na-eme na-eme na-eme. Mgbe ọbụla ị ga-set your back like this, eh, ị wụrụzi onye nwe set your back Eh. ihe na-aga bido otu a. Hey! Hey! Ịma, o nwekwara ndị o nwekwara ndị o nwekwara ndị like abịa n'ịsa efere tu mma na connect ịmago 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 onwe ka esi ya ọ na-adị position ya na-adị ka otu a T sign. Ịma ịsa afere na-enwebe T sign. Oh, God. T sign. Eh? Ịkpọrọ ya anya ije na ha na-abụ gbadi ya na-abụ ya cha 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 cha. Arọchasị ya ka onugbu. Oh my God. Na-abụ T sign. Ime ga-esi ọnụ ịkpọdalu ya na. Oh my God. So, eh? Mgbe na-emosi Mgbe ị na-eme ojide gị aka n'isi. Hey! That's now a complete tea. You see as the tea they complete that. Wow. The tea don't complete. It's with the aka ga-adịzi otu a n'isi. Okay, okay, we're good.